tell me how to live my life. If I remember you and do a passionate appeal, and I told them if gave it a lot of criticisms, you can submit your humble opinion. And we feel notice being Igbo, Furundi Igbo too much. Nsikam juo, why indi Igbo bagote entertainment industry ade nyere onwe aka? And that is exactly why most people ji awon na Nollywood. Imo ibe na Nollywood kita enwe ndi nwere ego, ndi dika Genevieve Nnaji, ndị dịka Kemafa, at least Pete Edochie, ndị a bụ ndị gbagote financially, and they watch ya ndị nke na-enwere a na-anwụsị. But I'm not talking about Nollywood, I'm talking about music industry. Anyị nwe onye dịka Flavour. Flavour is about one of the biggest musicians in Africa. Anyị nwe Phyno. Let's say Flavour na Phyno, two of the biggest in Igbo now. Mmadụ one ka Flavour na Phyno zopụtago, because ana m afụnụ ndị Yoruba enwe ndị nke bụ 30BG. 30BG bụ Davido. Enwe Wizkid FC. Enwere ndị Bado Sne. Bado bụ ndị nke Olamide. And enwe ndị Yoruba na-eme. Onye Yoruba nwee show, enwe ike Asake nwee show na London now. Ọ nọ na stage na perform. Na London o. Ọma na Tiwa Savage bịa. Ọma na Wizkid bịa. Enwe ike Asake nọ na stage na perform. Yozi ga phone na bụ Wizkid si na azụbata ebe niile gbabie ibuo. Ka ebe Flavour nọ. Bọbanụ ma afọ ha na comment section. Enwe Kola Boy na Enugu ebe a. Enwere Ugochi, enwe Zino, enwe Paragon, enwe Jerick, enwe whole lot of them. Ihe ha need ibe little push. Ihe abụ ihe ndị Yoruba na-emere onwe fa. Afụra na obere nwa akpọbati ya, feature ya kwunye ya n'ọkụ. And let me make something categorically clear. Na mmadụ kuru egwu oche, maybe Teresa Onuora kuru egwu. A superstar jeboti ya feature ya na egwu ọbụrụkwa inye aka. Iji ejebota Teresa Onuora, ma Bright Chimezie, ma Sewa, ma anybody. Because he need the return ya. Legally, he need the consent ya to use it. And ekwe na Kola Boy no. Kola Boy me show na Enugu yesterday. You can imagine every Kola Boy on a stage and perform. Even a Kola Boy na go Phyno. You can imagine every Kola Boy on a perform. Ye got footing as a bull Phyno. Phyno where my Nara Kola Boy microphone, even in the Bobby Abo. Automatically, Kola Boy becomes a global star. Onwe egwu P-Square ko say super fan. Osino onwa you made us who we are. I nwa ndị Igbo me Flavour. Ijele Africa #1. I nwa ndị Igbo me Kcee. I nwa me Phyno. I nwa me Zoro. I nwa me all of them. So somehow I nwe right ịjụ ajụjụ. Ụmụazị ya na-akụ egwu Flavour, Phyno. Why you na ade enyeru ha aka? Imana Igbo Flavour show. Igbo Flavour show now. Capacity Flavour but 30-40 million naira per show. Flavour bụ nnukwu arụsị a na-ebu ebu. Mana ihe anyị na-ayọ, onwere onye na-ebele m, adị m nwere onye m na-agwa ihe ọ ga-eme, but am I making sense at all? Afụgo m show Asake na London. Na-ekwe show Asake, afro m ma Tiwa Savage, ma Olamide, Davido na-pull up all the time. And we can see na one small Yoruba boy named perform. Nenu Davido, one boy nọ na TikTok a na-akpọ Pela. Nenu ihe Davido mere ya. Ụdị ife a ka anyị chọrọ ka Flavour na Phyno na Kcee na Tekno na Runtown ha niile na-emere ụmụ Igbo. Onye a mụrụ ya mụta ibi ya. Ngwa na Olamide nwere ụmụ. A sị gị na nke ụmụ Olamide ị ga-agụ ha. One of them Likesh, ịma na abụrụ m onye egwu. Abụrụ m onye Afrobeat so much. Mana unu ma iju ese Olamide na akpọrọ gị ma Likesh ma ndị otu ya na ụmụ Olamide. Even Naira Marley nke gu Teshumole Naira Marley ka Naira Marley nwere ụmụ. 30BG nwere ụmụ. Davido nwere ụmụ. Kemafia even Tiwa Savage Eshi o nwere ụmụ. Wizkid FC nwere ụmụ. Some of us amano Wizkid gbaptala Olamide. Ihe anyị na-ajụ ndị Igbo na-agụ egwu. Ọ bụrụ oge ọbụla unu gụọ egwu anyị na-ege, unu na-asa stream. Ana m agba Flavour afa direct. I love him so much.
na ikpoba ndị Igbo jide ebube ọ bụ na ego Flavour ma na agbaga ọgwụ ala n'isi. To whom much is given, much is expected. Flavour bụ nnukwu mmọnwụ onye ọbụla na respect ya. I love Flavour Chinedu Okoli so much. Enyi ya nwoke bụ Phyno, I love him so much. Ezege onwe oge ọkụrụ Chineke na-emego kwa nwa ogbenye ezege. Anyị Igbo nwere ọkụ. Anyị niile na-epush. Ihe anyị na-ayọ Flavour na Phyno bụ why unu ada enyere ụmụ anyị aka. Ọsọ unu na-abụ ga-abụ superstars enwe n'ala Igbo. Ofu obere nwa Yoruba ga-akpọ show. Tiwa Savage, Wizkid, ha niile eburu show a n'isi ọ bụrụ banga. Jerik ga-eme show n'Enugu na weekend a. Kola Boy emego unu niile nọ na Lagos. Flavour ịma na Kola Boy amankwụ ụgwọ. Ịma na Kola Boy abanye ụgwọ 40 million. Flavour ịma na irigote na stage ebe Kola Boy na-eme show. Kola Boy abụrụ global brand. Ije na Africa ka ife na-eme. Ọgwụ isi na onye eze be na alụkwu si gị bịa Enugu. Ị bịa Enugu, ị na-abụ onye eze be na alụkwu Commander 1 n'Oringo. Opikiro, isi onye eze ke nke na-eme. Onye eze si gị bịaba Abuja, na ọ bụrụ na ị bịa Abuja ome gị ife niile. Flavour chetakwa egwu gị tobiye man, it's not a day job. Flavour kọrọ akụkọ ụwa ka o si jee China. O were ọsọ si Gwanjo gbaje Hanjo. Eburu ya na Hanjo deport ya. Flavour ịtara afụfụ. Flavour talent na West na street Chinedu Okoli ka mkpọ gafa. Nenu Don Jazzy, ma Dija, ma Rema, ihe niile ha niile ọrụ ụmụ Don Jazzy. Ka eme afa Corredo Bello, Ricardo Banks. Ife abụ ụmụ Don Jazzy. Flavour ka nwa gị. Jụọnụ Flavour n'abalị a ije na Afrịka. Ofu nwa Igbo jide ebube. Nobody will attack Flavour. Anyị na-agụ ya eziokwu si ya biko. Ije na Afrịka mụọ nwa. Asị onye amụ ya mụta ibi ya Flavour. For record purpose emụtabere nwa. Phyno emụtabere nwa and all the shameful. Nne ndị Yoruba n'ilu obere Ashake mbọsa. Ashake nọ na stage. Watch ya Davido ọgbapụta. Tiwa Savage ọgbapụta. Ha niile jide aka ka ụmụnne stage na London ebe niile. Ije na Africa ka ife na-eme. I'm being honest. Onwere onye na-criticize echego m ya. Kola Boy, Jerik, Ugochi, Zino, Paragon, name them, Denny B, Kemafia, Spakuti, the talenta, the Flavour, Ijela Africa, ka ife na-eme. Oh, mmadụ kụrụ egwu si onye Ifeanyi Babuchi si onye amụ ya mụta ibi ya. Ụmụazị Igbo nwee talent na waste. Eje m show Kola Boy yesterday. Fu ụmụazị nọcha na backstage na-ebe akwa 1 minute. Ha chọọ 1 minute to perform. Ka egosi ụwa ife ha nwee mana enwere no chance. Flavour na Phyno nọ na Lagos. Flavour na Phyno ka ngwu na eziokwu. Unu bụ ndị Anambra mana unu bụ ụmụ Enugu. Amụrụ unu na Enugu, unu too na Enugu. Ekwesị every Christmas unu bata Enugu host show. Ihe unu ga-agba show a bụ talent hunt. Mara na onwe ofu onye ma mmadụ na-abụ unu ga-akwụnye n'ọkụ. Flavour na Phyno agafego ebe na-amị amị n'ụwa. Flavour wenye aka ga-enu ịgabago. Ihe ụmụazị a na-ayọ Flavour na Phyno bụ biko wenye anya aka enu. The only man, the only superstar mma presently na ala Igbo na-eme everything possible. Ima associate with upcoming Banyi Dons. Nkwuo ya Chineke ama mbum ya ne ọ bụrụ asị Chineke were ndụ m. Ọ sị anyị Dons ga-afụ ebe obere nwa na-eme show bịa dị enyeli ya aka. Mana anyị nwee Flavour, anyị nwee Phyno. Ndị Yoruba, ndị nenu Shalipopi ha bụ ndị Edo steeti afọm wago cartel. Ndị Plutomanians, ndị Young Pablos. Only Edo states afọm wago musical cartel. Source of Flavour na Phyno, nobody else matter. Source of Flavour na Phyno, ha na-emere onwe fa. Mana akụ egwu aige, nke ọbụla ha mere aige, aside Flavour nyelu na ụmụ Igbo aka Flavour na Phyno.
Obu no nwere onye ọzọ kwuru ya, mụnwa ga-ekwu ọmụnwa bụ Okwuluora Ndigbo, ọ ga-eso okwu ya so okwu. Flavour na Phyno say kpọmụ na ada eme, but unu ada eme enough. Flavour tara afụfụ, enwe ego Flavour na-akpọ guitar na church. Ama m ifugo picture ahụ. Flavour bala ogbenye, Flavour tara afụfụ. Flavour bụ nwa street. Nenebe Flavour nọ, nwanne Igbo 3 best musicians enwe na Africa. Ị ga-agụnye Flavour. Ụmụ Igbo na-ajụ Flavour, what have you given back? Even Ogambo Kanu Nwankwo, anụmanụ nnọkọta nsị Apapilo, what are you going to do for the people? Nsị Apapilo, cheta oge ị nwere heart problem. Nigeria niile kwụrụ stand still. Ndị dibịa na-agwọ ọgwụ, ndị ekpere na-ekpe. Ije heart surgery mesie ya. In fact, your career take a shape. Flavour na Phyno, truth to be told, unu adị agbani. Ọ mụ kwuru ya. Onye ọ na-ewe iwe ya wee yi iwe. Ụmụ Igbo na-waste. Mmadụ sibo Okwuluora, I'm your fan. Ọ na-adị irritating to me. Abụ m nwa ogbenye nwere ife nche. Na adị m relevant little bit bụ unu nwa. Ọ na-abụzi ịtụ ụtọ one idiot mee ya bụrụ mmadụ ọkpọba gị fan. O nwere onye bụ my fan, ị bụ my friend and family. Ewepụ unu nwere onye mbọ. P-Square is super fan. You made us who we are. I nwere certain right ebe Flavour na Phyno no. Flavour na Phyno. Ụmụ Igbo one ka unu mego superstar. Ajụjụ ka m na-ajụ. Ịgba mmadụ one Danjazi mego superstar. Even Kemafia nke a na-enwere ni Kemafia na-enwere ni bad song. Kemafia kedaf nke a nwee dimple. Kedaga inwe dimple na-enwere ni bad song nke gụrụ Sisi Agbarigo. Kiss Daniel. Ndị a build wago musical cartel. Na-epulu ụmụazị from street na-akwụnye fa n'ọkụ. Nwanne ibe na Enugu ụmụazị agụbugo onwe ha na-egwu. Ụfọdụ gụkata egwu due to no talent, no prospect, no vision, no purpose, no help. Has egbu Igbo from Igbo depression, from there they die. Man, I nwere Flavour, I nwere Phyno. They know Olamide nwere boys. They know 30 BG. Enwe Flavour BG. Enwe Phyno BG. No. Let's call a spade a spade. With all due respect, and me bupurugo BJ Africa. And when I go okwu ọjọọ. Asị na nwoke rabo okwu ọnụ ma na ofu onye na-eto ọnụ. Mụ na Flavour of Africa abro mate. Mụ na Flavour abro level. Mụ na Ijele Africa abro level. Ebere m bụ ka m toruo ka Flavour. Ọ bụ ma now. Elu m itukwa na ebe Flavour tukwa na. But I still need to tell Flavour the truth. Flavour ụmụazị a na-agụrụ gị egwu. Ụmụazị guys in Ethiopia. Guys nwere talent. I was at the stadium yesterday. Ụmụazị na-agụ egwu. Flavour nyere ụmụazị aka. Flavour igụrụ egwu mbọsị a. I recognize ma Sam Okwuluora ma onye ka onwe na ihe niile. Man ga-egwu gị na-ebe akwa na stream. Phyno, ị na-ebuba na Instagram ma na audio mark ma na Kemafia. All these streaming app. Ozbi drop egwu maka na Phyno. Chibuzo. Maka na Phyno drop yo mwa na stream. Ana m ege dị egwu anya mmiri na-agba m n'anya. Ozbo gba Sam Okwuluora. Osi onye ka onwe nu na ga make sure na afia ma nnanata. Ogbo ma eze ego n'ihi ala. Chibuzo Phyno gịnị? Nyenu ụmụ Igbo aka Ijele Africa. Nenukola boy, Phyno, Nenukola boy. Phyno were kola boy o now finish. Una maro. Phyno, Phyno Chibuzo. Boro kola boy like this. It's finished. Oh yeah, ka ndị Yoruba jika ayi mmaru echi. Ndị Yoruba ka ayi mmaru echi. Abo na efo Flavour ka ọ na-aga na. Ndị na-eso Flavour na-azọ bụ ndị bouncer. Ndị bouncer eburu akpa obi na-esi ya n'azụ. Ifu Davido ka ọ na-aga ihe na-esi ya n'azụ bụ boys ya. Ifu Wizkid ka ọ na-aga ihe na-esi ya n'azụ bụ boys ya. Ifu Badosna. I love that guy so much. Olamide Bado.
Ifu Kabado na-aga, boys ya na-esi ya n'azụ. Even Tiwa Savage, even Naira Marley, call all of them, mention them. Even Charlie Poppy of yesterday. Nde groom go maaze. Ogo obono obo Phyno na Flavour. Phyno na Flavour. Let's call a spade, Ijel Africa. Yeah, the band. I don't want to say too much. But I believe Nozie Zirango Elugo anyway. Ama mi fenya mi inspiration nje kwi fan neku, but all ife kwesi ke ekwu, but a lot of them are sorted no. Guys in a waste. Guys in a waste. Man, I nwere ndi no ni ya na men Flavour. Ebokuye Flavour. Flavour Ijele one of Africa. Oderebo. Chineke na-emego kwa nwa egbenye ezege. Club niile, bar niile, ebe niile, ma ọ bụ na akpọrọ egwu a n'eluigwe. Ka ebe mmadụ ka zoro nọ, ụmụ Igbo ka ihe na-eme. Ọ na ya enwezi talent ka ọ gịnị. Ụmụazị na-akụ egwu karịrị. Ma si na Flavour ha na-adị stingy. My prayer bụ ka ụmụ m karịa m. Unu ọ na-atụ egwu na these guys gbagota karịa unu ka ọ gịnị. Nyelu unu fa aka. Inyelu mmadụ aka n'ụwa ọ ga-aghọ ngọzi. Let me tell you now, ọga bụ ọga. Flavour nyelu m aka na adị m agụ egwu. I'm not into entertainment of any form. Let's say na Flavour nyelu m aka now. Eruo echi win o Grammy ma na mbụ governor of Enugu State. Mfụkwa Flavour ndari ya na ana. Flavour bụ ọga. Ọga dị echenji. Some of you might be thinking, this guy is too talented. Inyere ya aka Anubafia Kalia is a lie. History will remember. Record will have it. Posterity will have it. No, again, what Pikironia from nowhere. Only man I'm as your God Flavour Enugu Opito scanner. I'm how they started. Manebo bu ni kwuru okwu Flavour Enugu aga sị gị na ọnwa bụ opi. Opi bụ onye nwe Toscana. Ọ dịka in the past onwego onye ru Flavour aka. Adịmakọ ife ma amaro. Mano Opi is one of the richest man na Enugu. Onye nwe Toscana Villa Enugu, Toscana Villa Port Harcourt, Toscana Villa Lagos. Ọ dịka Opi as na onwege Flavour na agụ egwu na club na Toscana. Yem na yobu nyelunu umunnu na kaka. We are going through a lot. Ndi Yoruba na eme ofuma karịa anyị. Nene Don Jazzy put ambosi ya. Donate every very that man 100 million naira. Which is a good thing. How many Igbo entertainers ga-emenwu ya? Enwe kwenye ngwa donate elu ma dị eme NGO. Even nke very that man self, mụ na donate ego na ya. Ebe ọ bụ na mfụrụ a na-enyere mmadụ aka. Mbe welu nke m tinye na ya. Asị gị were onyinye amara chi gị nye gị lụọlụ ya ọlụ. That talent, that gods, that edge, Chineke nye go over other people. Were ya lụọlụ ya ọlụ. Help. Nye aka. Just place it in your head. Color boy on the stage. Na show ya na perform. Na rap egwu. Ndị mmadụ nọ n'azụ maka ọ ga-face crowd. Ndị nọ n'azụ tie mgbu atọ ọnụọ ọ bụ na Phyno rigote stage. Na mmadụ ga-collapse. This is how to make dreams come true. Aya okwu a na-agba m anya mmiri n'anya. I don't know. I'm becoming so emotional. Color boy will never ever forget. I want to see there is more to music industry. Like I said, my opinion, then we can but I might be making a little sense. I want you to see there is more to music business. And when more to Kendi Yoruba, Don Jazzy ne Boro Mazi ne me a superstar. The mama Don Jazzy me goliya habo. Olamide, Davido, Wizkid, Tiwa Savage, Naira Marley, Kiss Daniel Ebidogo. On Kendi Igbo ka na-enwe more to music industry. Ojero kwamma. Ebe ọbụla isenere, thank you very much. Enwe ka unu ga-esi tag ka oluo ndị mkpọrọ afa, Flavour, Phyno, even Kcee Limpopo. Kcee have been there for more than 20 years. I remember na mpere mpoge Kcee oge aka nwe Kcee Fresh.
Agu shokori bobo. A lot of us had to go wasted due to no support. And you don't say, I go on our cost. He promote one musical video. He shoot one musical video. We promote ya. And we can go on a doubt ya. Because no. If I na yopoka ni Igbo de mma. Flavour na Phyno no umu Igbo ni na aku egwu na Lagos. Ekwesi every Christmas unu na to uno. Mere umunne unu free show. Nyu maaze mic ka faguwe egwu ka ama no mo onye a ga-akwụnye n'ọkụ. Anyị nwere Ugochi. Ugochi is doing well mana orube ebe anyị chọ. Anyị nwe Zino. Anyị nwe Paragon. Anyị nwe Jerick. Anyị nwe Cola Boy. Anyị nwe Denny B. Anyị nwe Spakuti. And we a whole lot of them. A lot of them are depressed. A lot of them are hoping on you. Flavour Biko. Chinedu Okoli Biko. Phyno. Phyno say, ina emiya invite in occasion. Give me a question. Oh, Phyno beze no. Oh, was na major banks in alu beat in alu nail no. Phyno did too much. Phyno because Kcee Limpopo, Kcee aina yogi biko. Rude boy because Peter gina one negi settle because anka kaina yo. Unu me childhood I the memorable amami fenese. Amami female identical to win CG esoku, identical to win. And that's in any na banana no and na atafofo. I na atafofo maka Peter na Paul. Mr. P na Rude Boy na anwogo bikon. As at 2005 for Onuma. Ogonugo say your love no dey lie. Amama go. Say your feelings no dey die. Omogemi, Senorita, Mamacita, Busybody. Remember those days. What P Square were able to accomplish. Because I you know Emit in Negaro last night. Negaro, massive respect. Slow dog. De Kumzi. Amama storm rest in Anum non America. Flavour can call storm rest. Storm rest about a May 1 or 2. And what if I am a memo? Biko, do. If I have a passionate appeal, Igbo young talents are wasting. I need runu one on a no, oburi you, obura force. Biko kaina yokuno nyaka. God bless. Thank you very much. God bless.